Anyị nwere ka dị 100 in number bụ inner caucus, okay? Then in that 100 of us, only 100 or 120 of us bụ ihe chọrọ ije ụwa. Others bụ ndị a nkọlụ gị last time mgbe m na-akụzi maka child naming, bụ ndị ga-abụ anọkọtasị ka njegodo ụwa, ka njefugodi ka ebe a dị, ka njegodo ka njefu ebe otu ebe a dị. O jee na-akpụ ọkalịta ọ pass o eji wee bịa, ọbata n'ime afọ ofu nwaanyị, nwaanyị ahụ amụọ ya, ọ na obele na obele na obele ọnwụnwa, nwaanyị ahụ ebebe akwa. Ee, ọ na-echeta azọ sị nna ya anaghị akwa nwaanyị a na-ege na-ege. Ee, nwaanyị ya ọnụ ya na-atọ. Ee, asị ka anachighekwa azụ, the person anachighekwa azụ, ọmụọ onye ọzọ. Ewezika nwaanyị ahụ amụọ the same person ugboro na-ese. Ị count how many years ị mụrụ nwa ọlọsụa ihe chekizi mmadụ ịmụ nwa, ịmụọ nwa 3, ọ ga-anọ 2 years before ịmụọ ọzọkwa. Iwe calculate ya, okay, 10 years of your life wasted ebe ofu onye na-abịa ime gị pọpị. Maka gịnị? Na ị na-eje ụka, maka na ndị na-eje ụka ka datin na-eme ebe mmadụ na-eme gị pọpị, ịmụ anya nwa, ịmụ anya nwa. In that process, in those time, ndị nne ochie, ndị nne nna anyị fa na abụba notice ya na that child amụ onye nwa, amụ enyi ya mark. This is the reason eji wenye mark ya n'iru na mark ya dị m n'iru. Onye bụ the reason eji wenye mark ya? Maka na ị ya bụ ọya ka ị ga-anwụ, they will give you mark. Reason e ga-eji nye gị mark ya bụ ka ị na return na that family again, nwatakịrị ka ị na-echere, because these children now, this ogbanje people, ọ na-abụba fadi entitled of that very womb. They will not allow any another person to reincarnate in that womb. It will be only them, only them, and they will be using you to do, except to do spiritual work to stop them. If you doesn't do that spiritual work, they will keep on coming unless na ije amụzili okenye m alụ otu onwe. Ndị bụ na ha na-agbajighị ụkwụ, onwe ndị bụ ewere razor kasa oyipụta ya agwụ, wee razor ya kalisi anya arụ ya niile, kalisi anya ọnwụgo. Mgbe ahụ ọ nwụrụ n'ozu, wee razor ya kalisi anya arụ, kawasị anya arụ ya niile, tinye na akpati, jee nie ya. Ịma na ọma mbịazi ọzọ? Yes, ọma mbịazi ọzọ. The time ị ga-eji wee mee all these things, ọma nwe repercussion bụ ọ bụ na that child epube eze.